I am right here at Izombe. I am here at Izombe to meet with some of our people who are affected by the carnage that took place last month, the killings and the burning of houses that took place here in Izombe. So we are starting with the first family. You can see that the place is burnt down. It's burnt down. The whole of this house is burnt down. And I'm seeing Baja. Ole ebo no bi now. Ole ebo no bi. Nga ko no bi. Chineke na bi n'eluigwe. My kitchen light. Nga ka no busy. Yes. Okay, let us start. I want to know your name, sir. What is your name? It's because people are going to watch it all over the world. My name is Amefula Osisioma from carnage Children in Umuokpu, Aboshi Autonomous Community, Izombe Clan. Okay. Uguta local government area of Imo State. Okay. I'm Pastor Maxwell Nnawuihe. I'm the senior pastor of God's Praise International, the appointed place. It's in Port Harcourt, Webia. On Ziri Anyuzi, Kaiba Letende Dekono. People who are affected by the carnage as a result of the military invasion of your community. So, I la lanya, Hopano Tishi, boy Benny Log. Imekwena Kamana knows a back on Nobi. And then here we Zino logging. Maduni la Binga due to Abarolo Okon. So, ihe mere no amam na onwere otu oshi mekọta unu rienne ma ego eji arụ arị ya ma ego eji eleta ụmụaka o juru eju bara. So ndị dịkwara na ya ozi ọ maka ndị dịka unu ka ha si bịa ka bịa hụ unu mara otu unu si wee dị sikwanụ unu ndo kasi unu obi. So some of them know outside the country, different countries of the world. I say ka bịa mara otu o si wee dị. So from now till tomorrow I got there for the main program. Here I go to Ajojo. Ije matter the name of the family for now. God bless you. God bless you too. Yes. Welcome. Once again, I welcome all of you viewers from all over the world. I am Pastor Maxwell Nnawuihe. I am the senior pastor of God's Praise International, the appointed place in Port Harcourt. I am now in Izombe. We are taking record of all the victims of the carnage as a result of the military invasion of this community. We are now in the next compound and we are going to hear from the horse's mouth. My brother, what is your name? Oronega and Sulu in English. My name is Nelson Ejiba. Nelson Ejiba. Iwo nyo bada. From Umuokpu, Izombe. Umuokpu, Izombe. I was Autonomous Community. Okay. My kindred is Umuokpu kindred in Umuokpu. Okay, okay. Are you a married man? Yes, I'm married. How many children? 5 children. 5 children. Since this thing happened, the whole roof is down. The house is burnt. Where have you been staying? One of my brother called me and gave me a room to stay for now. Okay, you are squatting. Yes, what of your children, your wife? Where are they? We are all there in one room. Okay. You people are now on attachment. Exactly. Okay. Since you had when maybe a government did send anything to you or something like that, or when anything like compensation? I would have some reliefs when this thing happened. Okay. Bag of rice, foam, buckets, the 25 liters rubber, indomie, yam, and some other food items. Ubololeka how many? Once. Yes. Kamba. And maybe also. So here how many weeks or how many months? A month and. A month and. Rice on no wagula.
Okay, viewers all over the world, I will end it here. Tomorrow is the main event. This is just for the record of the victims of this very carnage. And ihe m nwere ike gwa ha wụ Chineke nna ga-echeta ha. Chineke wụ onye na-ekwuru ndị na-enweghị onye na-ekwuru ha. Chineke wụ Chineke ụmụ ogbenye. Dịka anyị si wee bịakwanụ ndị zitere anyị na-ekele n'otu unu si zite anyị n'Izombe. Echile anyị agwụ unu kefara afọ. God bless you all. All over the world, once again I welcome you. I am Pastor Maxwell Nnawuihe, the senior pastor of God's Praise International, the appointed place in Port Harcourt. I am in Izombe. This is the continuation of a documentary of what happened here about a month ago. This is one of the victims. She's a widow. We are in her compound. You can see that the houses are down, burnt down to the ground. I'm going to ask her a few questions so that when we can kọwatọrọ anyị otu o si wee mee na ajụjụ ndị ọzọ m ga-ajụ ya. Mọmị aha gị ogene biko? Rosemary Obiwako. Rosemary Obiwako, iwe onye ebe? I'm onye Umuokpu Izombe. Alụkwa m n'Umuokpu Izombe. Ebe anyị na ugbu a ogene? This compound. Mberezi ya? Obiwako, n'Umuduru Nneji. Okay. Ọ wee akwanụ di gị? Ya di. Ebe a niile agbaala ọkụ, ụlọ ndị adashichana. Kamgbe ụlọ chikwa ndị olekwana ebe ị na-arahụ? Nke ọbụla anyị hụkwana ya arahụ. Ụmụ gị kwanụ? Ụmụ m ndị eke nwoke nke ọbụla ha hụkwana ha arahụ, ndị eke lụkwanụ nwaanyị. Ha na nwunye ha nọkwanụ ma alalakwanụ ha aka ha nọchi. Alashala ha. Olekwana otu unu si na-amaniji kamgbe ihe a ji wee mee? Kemgbe ihe a jiri mee, nwere mgbe ndị Nsọpadek butere anyị rice nyekwana anyị mafum nke ọbụla anyị hụrụ anyị jikwa na-eji die. So na-emekwenu ndị bịakwanụ nyekwana anyị ihe ọbụla ha nyere anyị ananakwanụ rie. Okay. Ka e nyekwara nụ last unu richana ya? Ihe nyere na onye na-enweghị ka o nwere oge ya ụtụtụ iri anyị asịrị ọgwụla anụ. Kamgbe ahụ ewetebela ụnụ ọzọ? Nwebe ihe ọzọ ha wetara anyị. Ọ dị mma. M sị ka m jụọ gị ajụjụ ka ọ baa na rekọd ka ndị ziri anyị ozi marakwa. Ụnụ ahụ na ya ụnụ anụkwa ka o si wee kwuo ya. We are going to another family, but in conclusion, it's real. It's not stage managed. It's real. The carnage that took place at Izombe is real. You can see one of the victims. You can see that the houses are down. Mana Chineke na wu Chineke ụmụ ogbenye. Chineke na-eleta ndị na-enweghị onye na-eleta ha. Chineke na-akasi ndị ụwa na-atụ n'ọnụ obi. So n'agbanyeghị ihe mere, Chineke na ga-eleta unu. Chineke ga-akasi unu obi. Chineke ga-eweta unu nyejuo n'afọ. Otu oge si eme anyị amahụ mana ọ ga-eme ya. Chukwu gọzie gị. Ihe ndị a mere anyị ga-akarị akarị. Ụlọ dị m ịrụ nga dị 22 rooms. Ụmụ nwaanyị nọ nga. Ụmụaka mụrụ m nga dị 10. Ha niile recha stranded ugbu. Mmadụ isii lụrụ nwe ha ile mere mkpọ ka ha na nwunye ha na-aha ngarịga na ụzọ. Nwa ezi nga ha na-ahụ di. Even anyị enweghị onye ji pin. Akpa mma ihe mmadụ chela m, efe ndụ ihe mmadụ chela m ya. Silipas mmadụ chela m ka na-adashiga anyị. Nwetara n'obi akpalunye anyị. Amma nye di mo ụmụaka anyị ndị ekeri ime, o mere ka ndị ekeri ime n'ụlọ ọgwụ na alọbeghị ụlọ. Okay. Nsogbu. Unu na-emekwa sit at home? Anyị na-eme sit at home kemgbe week asha even kemgbe ihe eji ime. Mụ nọ ihe jebe m ụzọ because emere ọbịa mmemme enwe BP. Ndo. Ana m ejezi. Ndo. Manu se menu sit at home. Ọ dị mma. Mgbe na gbalịala, Chukwu gọzie gị. Okay. So biko aha gị ogene? Sunday. Aha kegekwan? Okay. No, with the same compound. One name. Okay, one father. Okay. Kedu ihe na-akpọ ebe a ụmụnna unu? The kindred ka ihe unu na-aza? Kindred ayo omekwesịrị akụ. Okay. Village. Ole the village? In Umuokpu. Okay. Aboshi Autonomous community. Na Izombe. Ahụrụ ka ihe niile a si wee mee. Anyị abakwala nta were anya anyị hụ ya. Ụlọ adana. Ozi na bachakọ n'ụlọ. Ọkwa n'ozi nke ewepụtara n'ụlọ ọdịnala ka eji rụọ bacha na ebe nna obizi. Ọ dị mma. Ya wee ebe the family bi. You can see it. The carnage, the impact can be seen, and it's not a pleasant sight. So, o nwere ndị sendịrị anyị na anyị bịa leta nnu, chịkwanụ nnu ndo
kasị unu obi mekwanụ ka unu ghọta na n'agbanyeghị ihe mere Chineke hụkwara unu n'anya. Ọ pastọ ka m wụ dịka m si wee kwuo na mbụ, Pastor Maxwell Nnawuihe bụ aha m, the senior pastor of Thurs Praise International appointed place in Port Harcourt, Port ka m si wee bịa. So ihe ga-eme n'igbe ya na nkenke anyị ahụ n'ebe a, anyị ajụkwala na ajụjụ ka kacha mkpa. Echi o nwere ebe unu ga-apụta, a ga-agwa unu ebe unu ga-apụta. Anyị ga-abịa chikwa ọzọ echi from port ka anyị mee ihe anyị kwesịrị ime. Ndonu a nụrụ na gọọmenti kere some relief material. O nwere ka unu ketere? O nwere ka unu ketere? Ka unu ketere n'oricha anya ka ọ ka fọrọ? Ugboro ole ka e nyere unu? Ugboro ole? Naanị otu ugboro ahụ ka e nyere unu kamgbe ahụ? Okay. Unu na-emekwa sit at home? Unu na-eme sit at home? Yes, kind of movement. So n'ọnọdụ unu akwa unu ka na-emekwa sit at home, na-akwado ihe a na-ekwu okwu maka nnwere onwe. Nsogbu adị. Ndewonu. Ndewo ka ọ dịzie n'echi. All over the world, we are now in another compound, still in Izombe, taking record of all that happened. Some of you watched them on videos on the internet and all that and all that. I am Pastor Maxwell Nnawuihe. I am the senior pastor of Thurs Praise International, the appointed place in Port Harcourt. I am in Izombe. This is one of the victims. Biko Ogeneba Hage. Uzoma Nnadi. Okay. Here I will beg. How about your uncle? Iso ndị ihe a mekọtara. Elekwana ebe ezinụlọ gị nọ? Ebe a ka ha bizi. Elekwana gị ihe gị? Ihe gị na kitchen. Chineke nna bi n'eluigwe. Idoru gị na kitchen. Kamgbe ihe a mere. Okay, elekwana otu gọọmenti shinyere n'aka kamgbe ahụ? Ugboro ole ka ha mere ya? Ofu ugboro ka ha mere ya? Ihe ha wetara data ma ọgwụla ka ọ ka fọrọ? Ọgwụla. Ọ dị mma. Unu na-emekwa sit at home? Even n'ọnọdụ unu ka na-emekwa sit at home? Okay, unu na-eme sit at home. Nsobade. Viewers around the world, you have heard from him. Tomorrow we are going to meet for the D-Day, for the main event. God bless you all. Thank you. From all over the world, once again we are in another compound, being the compound of the victims of the Izombe carnage that took place some time ago. I am Pastor Maxwell Nnawuihe. I'm the senior pastor of Thurs Praise International appointed place in Port Harcourt. I am in Izombe. These are the victims. You can see the whole building is down. This very compound houses about 4 brothers with their families. So this compound you are seeing here is a very big compound. The whole of the building, they are down. You can see down, is down. So I'm going to ask them a few questions so that you hear from them. Please, sir, what is your name? Kemka Duluji. You are the head of the family. Okay. Who is she? My brother wife. Okay. And mommy? My father's wife. Okay, your father's wife. All of you we are living in this compound. So since the whole house is down, everywhere destroyed, where have you people been staying? The able no busy.
I be some place where I madu ni live. Ebe ndị mmadụ nyere n'ụlọ. Ụlọ na squat I know live. Ụmụ nọ kwanụ. Ụmụ Ị nwere ụmụ ole? amụ Ụmụ ise ole kwere ebe ha nọ? Gụwa kwanụ. Ụmụ atọ. Mommy. Ha niile onwezi ebe ha nọ. Onye ọbụla na-achọ ebe ọ na-eti isi. Kamgbe ihe a ji mee gọọmenti ole ihe a nyere unu? Gọọmenti nyere rice and small food. Small foam. Rice ahụ ọgwụla nụ? Rice I rekwere nu as ndị na-enwe onye ha rige. Kọkwara anya small. Okay. Okay. Dịka m si wee mee ka unu mara, o nwere ndị sendịrị m people ndị nụrụ ihe mere nụ. So ha sị m na ngara ha ozi ya n'Izombe bịa leta ndị dịka unu. Ọ ya mere m ji wee bịa. O so n'ọrụ Chineke anyị na-arụ. Dịka m si kwuo m pastor, ebi m na Port Harcourt, but ahụ m onye Umuokpu. Ọkwanụ my senior brother nọ somewhere there, and then they directed him. I gwara ha sị na ya achọghị ịga to wrong place, na achọrọ ịga to the real place. Ndị ụwa na-atụ n'ọnụ, ndị na-enwe otu osi wedere ha. Anyị ahụ nọ na ya nụkwara ihe unu kwuru, but na ihe niile unu kwesịrị inwe okwukwe mara na Chineke nna wụ Chukwu nke ụmụ ogbenye. Ọ na-eleta ndị na-enweghị onye na-eletere ha, ndị na-enweghị inye aka ọ na-enyere ha aka. Tụkwasị n'obi n'ebe ọ nọ, ọ gaghị agharịpụ ụnụ. Unu na-emekwa sit at home? Unu na-eme sit at home? Unu mana ihe sit at home? So unu dịcha wee ma mama ya macha ihe sit at home? Chineke nna bi n'eluigwe. Ọ dị mma. Anyị ga-akwado unu ruo mgbe ihe anyị na-achọ ga-eru anyị aka. N'aha Jesus. Amen. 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 I will draw the curtain here. Is so much. There are many places to go, but I have to go because the time now is 5 minutes after 4, and I have to go back to Port Harcourt today. The remaining number of victims will be taken care of by our lead person, Mazi Odo. He will continue from where I will stop, and then tomorrow I get you an address. Then we are going to meet with you. God bless you all. God bless you. My viewers from all over the world, once again I welcome you. I am Pastor Maxwell Nnawuihe. I'm the senior pastor of Thurs Praise International Appointed Place based in Port Harcourt. I am now in Izombe. This is another family we have come into. You can see that this house is burned down, and this is the owner of the house. When I enter this compound, they just called him from somewhere where he's on an attachment because he has been displaced. So we are going to ask him 1 or 2 questions, and then we'll draw the curtain. My brother, Obro nega asuli oyibo ge so n'Igbo, aga nukwa ihe ga-ekwu. Biko aha go gene. Pulite okwu. Mmadụ Aboshi Nzocha. Ola had this very compound. Our compound that was Nzocha family. Nzocha family. Ụmụnna gị wụ Umuokpu. Okay. From Umuokpu village. Okay. N'Izombe. So here I will log. Ole kwene ebe your family nọ. Okay, my family watching back to my mom from watching at the place. I want Okay. Because we don't have a place to manage. I am around the incident and everything got to ground. Okay. So I myself am attaching in the next building here. Okay, you're on attachment here. Yes. Okay. So you have to send your family to your in-laws place. Bola nwunye gị ebe ụlọ ha ka ha nọrọgodo ebe a manage because onwe ebe ha ga-anọ. Nsogbu adịghị. Chineke nna ga-echeta unu. N'aha Jesus. Amen. I came into this compound. This is 2 family. Because of time, I have to take them together. I don't want to do separate videos. This is a separate family. This is also a separate family, but they are together in the same compound. I am Pastor Maxwell Nnawuihe. I'm the senior pastor of Thurs Praise International Appointed Place in Port Harcourt. I am now in Izombe. These are some of the victims of the carnage that took place here about a month thereabout. You are going to hear from them. Let me start with you, Mama.
what's your name? Your name. All the niggas in English is on Igbo. Get a bag. Mrs. Ngozi Mbadinuju. Okay. Ahage kwano. Ahage. Ndubisi Mbadinuju. Okay. Ole ha na akpọ this compound I but ole ha na akpọ ya. Okay. Okay, Mbadinuju compound. Ụmụ gị kwano, mommy. Ha dị mma. Ụmụ okeke kwano. Okay. Okay. Ụmụ gị nwere ebe ha at least ebe ha hang around ebe ha mega attachment. Okay, okay. I hụrụ ihe merenụ. I nụrụ ya na ntị ya sị ka anyị bịa mara otu o si wee dị. Anyị abịakwala n'ọhụ ya. Kamgbe ihe a ji eme, olee otu gọọmenti si na-enyere unu aka na-eleta nnụ? Olee otu o si enyere unu aka? Gọọmenti abịatọ n'ebe a, but ma'am dị actually date ha ji bịa. Nyakwana anyị kwasị ịhụ na be m. Balọkwa every dante nọ n'ime balọka nye anyị student foam, rice, 2 bags of yam, and how many bags of rice can you be? One. 2 bags of yam. 1 bag of rice. 1 bag of rice with 20,000 naira. Okay. And cake and pillow. Okay. So na ha ga-abịakwa again. Ha bebe hozo. Ha bebe hozo. Ke hu ha nyere na ọgwụlanụ. Okay, okay. Ihe a chọrọ ime ka ọ nọ mata na Chineke nọ na ahụnye niile, ọ na-ahụ n'izu na ahụ nzuzo. Otu osikwe ncheta ụnụ taa, ọ na-amahụ na ndị dị ka anyị ga-abịa. Ọ ya iji mee ka ụnụ mara na Chineke nna mazụrụ ihe niile. Anyị na-asị ndo. Unu kwesịrị inwe okwukwe n'ebe Chineke nọ n'agbanyeghị ihe unu tụfuru. Otu esi gba ihe niile gba ntị ime ọkụ, gbaa ime ọkụ. Chineke nna nwere ike restore all these things ịhụrụ damaged. So onye kwekwele bịa commit suicide ma ọ chebe na ụwa ya agwụla, ụwa nna agwụbeghị. Chineke nna nọ n'eluigwe ga-echeta unu. N'aha Jesus. Amen. All right, viewers from different countries of the world, once again, I am Pastor Maxwell Nnawuihe. I am in another compound, one of the victims of what happened here at Izombe. This is one of the victims. You can see the house is a ruin. It's brought down, burned down. You will hear from the horse's mouth. Please, sir, what is your name? Your name? My name is Puputoku. Aboshi Autonomous. Umuokpu Izombe. Okay. Here was the father. Ogwa wo dibulo. Ihe awu begi. Baroko. Mgbe ihe a mere n'Izombe. So iso na ndị mekọtara. Ka mgbe ihe a ji emekwa na legwere ebe ibi, ka ebe na-ehi. Outside. What of your family? Enwere ụmụ ole? 3. Okay. Okay, legwere ebe ha niile nọ na. Okay, oje sound. Ka ekwe ebe ha bi, ote ụlọ ada na ka eze ebe ha niile na-arahụ. Somewhere. Unu na attachment na squat somewhere. Okay. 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 Ka mgbe ihe a jikwa na-eme, olee otu gọọmenti si enyere unu aka? Anụrụ m na ekere nnụ rice, ke nnụ ji, ke nnụ foam, ke nnụ pillow. Ugboro ole? Ọkwa ihe ndị mmadụ na-agba isi nọ na n'ofu ugboro. Kamgbe ahụ. Aghọtara m otu o si wee dị maka na ọ dịghị izi. Ahụna m ya. Viewers all over the world, you can see it by yourself. You can see it. This is another victim, and we are going to wrap it here. Tomorrow we will be with them, and we are going to give to them whatever our partners under Vogos Praise International Appointed Place has given to us for them. And I want to use this opportunity to thank all of you who made it possible for us to be here. Tomorrow I will give you more details. God bless you all, and bye for now. Even though my motorcycle born. Here? Yes. No, no, for okay, yeah, my television, my whatever here. Even though I am Garoro, Chai. Hi. My one and why, if you go one way, broke money on the red highly born.
We didn't receive anything, nothing. But everything. Yes. It's okay. No, never sit at home. I never yesterday when I got online. No, never sit at home. Wonderful. I know I go to my sit at home. I know nothing. No, never sit at home. It's okay. All when they sit at home, I say, I be let on. Ijimeko no mana. Hana hu yunu neme. God bless you. Was all over the world. I am still Pastor Maxwell Nnawuihe. I have come to another family. Ndị ihe mere na Izombe mekọtara. Ị ga-ahụ na ụlọ a na ozi aja ụlọ dara kpatamkpam ihe niile akutu. So onye nwekwa n'ụlọ anyị na-anọ right now. I am with her and I'm going to ask her just a brief question. This is for record purposes. Mommy, what is your name? Lorishia Ozo. Okay, iwo ka ebe ele ha na-akpọ mberezi ibere. Umuokpu. The ụmụnna gole ha na-aza the kindred. Okay, Umudureke. Okay. Here kwano the family of who? The family of Ozo family. Okay, ogo ma wunne. Nke no around for now. Ụmụntakịrị ga no around. So mgbe m na-ajụ ajụjụ ese na ọ dị efe iyi now na ọ nwunye dị gị chelaga ya. Chelaga gị yiri. Onwekwu n'otu esi enyegoro n'aka ka mgbe ihe a ji wee mee. Okay. Ọ ya mere anyị ji rute ebe a taa ka anyị leta ụnụ. O nwere ndị ziri anyị ozi si na abịa leta ndị dị ka ụnụ. People sent us. I am representing a people. They decided to come and see what they can do to assist people like you. Like as I said before, I am a pastor. I'm the general overseer of Vogos Praise International, the appointed place. And not Port Harcourt can basically. Port comes with the way back time. So I la rechanya gokocho no echi ayabia. Otoblo si wepota. Aya sen nundo. Gbakwanu n'okwu Chineke. Ka unu marakwa na n'agbanyeghị ihe ọbụla mere na Chineke na hụrụ unu n'anya. Chineke gọzie gị. Thank you.